na ọ na-egbu ya ilu carefully. Agaghị enwe traces of wound na akụrụ ihe na o ji esue na ọ ekpukpu aka ọnụ nwaanyị nọ n'azụ sue na ebe na ọ pịa akala anya na ọ na ibu otele ọnwa ya na ya na-adacha tawa ada tawa. Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ ụlọ nwekwarechi ọnwa nne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala m gidigbai ọrụ ụtọ mere. Ụmụnne m achọrọ m igbu oge ọnụ. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m za ya sị m na m were ihe na ụgbọelu na-egbotoro ya ụmụnne ka ha were mụrụ agụ. Ya gaa n'ihu sị m nwaanyị mba nnọọ m za ya sị m ya alụọla di na ya alụọla di na asị matter of fact na di ya bu ego mgbe ọ bịara bịa ịlụ ya na ọ bụ ntụ ya na-eme ego n'aka ya na ọ wụ nyapụ eke ego ya were ego zụọ ụmụnne niile were ego zụọ nne were ego zụọ nna ya mee ha hụta ya na ya gacha n'elu akụ ruo mgbe ha lụwakwara lụcha ka esi banye moto dọrọ di ya lawa. Nwaanyị mba nnọọ nza ọ sị ka ha larutere eme pịam afọ ime awụchasịa di ya ebido jinwe wepụtawa onwe ya di ya ebido tiwe ya ka akị ihe ọ bụla eme ọnụ kperere m di ya akụ na the worst part wụ di ya egbuwe ya ilu na ọ na-egbu ya ilu carefully. Enwere ihe wụ agaghị enwe traces of wound na akụrụ ihe na o ji esue na ọ ekpukpu aka ọnụ nwaanyị nọ n'azụ sue so that agaghị enwe any wound. Ọ na-eme ka sure na enweghị any wound na ebe na ọ pịa akala anya na ọ na ibu otele ọnwa ya na ya na-adacha tawa ada tawa ya na-ele di ọ na-awa gbucha ya ilu okpo mma mụrụ ya si ya na nwa ya nwaanyị dịkwa stubborn na ya na ya nwere obere okwu mana ọ dị same na ha edoziele ka ya tinyere ya obere ego na o were gaga gbachara mmanya ṅụọ ya were ego teyara mme the same thing mpa ya were ego mechicha ha ọnụ. Nwaanyị mba nnọọ nza ruo otu ụbọchị di agbanwe etu ihe ọzọ na-etocha ya anya di ya agbanwe etu ihe ọzọ na-edo ya anya. Onye na mmadụ bi n'ụlọ ọhịa ha na-akpọ onye nụṅụ nso ka n'uche ọnụṅụ otu a ka ọ dị. Di ya kpọwa ya aza di ya gwa ya sị na o nwere so many things ọ ga-ahụ about him na ya mechie ọnụ ya all those things ga-cost ya her life ka 1 2 na out of 31 days of the month na enwere 7 days ọ na-aga eji anya abụọ ahụ ya ga-aga business ya ga-enwere other things. Ihe eji na-agwa ya ka ọ hapụ ịbịa fecharịwa ọnụ n'ihi na ya ọ mara ya na-eteki nonsense. 3 na otu ọ sọrọ ndị enyi ya dịrị any one of them chọtara ya ebe ha bịara in group ha bịara in person na ya enweghị any rights ikwu anything gbasara ndị enyi ya otu ọbụla condition ọbụla ọ hụrụ his friends na ya mechie ọnụ ya na o meghe ọnụ n'ọnụ ya ga-akụcha ihe ọ hụrụ. Ihe eji na-agwa ya wụ ọ dị mkpa ka ya wụọ ọnụ ya ka ọ hapụ ịsị na ya gwaghị ya na-elezie file na ọwụ kekwe nwere na enyi ndị aṅụrụ ma ha yesa ha bịa nga ha kpuwa shọ bọtụlụ ṅụọla asha nwere ihe ọzọ. Nwaanyị mba nnọọ nza ya amaghị ebe di ya na-aga ọ ya ka e mere rute na June this year di ya eme kọl ahụ ọgwa ya o buru ụzọ mee kọl si ya na ya dịbere di ọhịa ọgwaga onye na-ekwugere fon ya dịbere di na ya dị redi na ya ga-eme ka ha mara na ya dịbere di another 3 days agbaghete that same call adịbem ready mana mgbe ọ na-ekwu adịbem ready okwu onye anya na-ekwugere ka obochiri ya ọnụ nwezi any other option ya so okay no problem. Ya weta aka ebe 10 n'abalị nwaanyị mba nnọọ nza di ya gwawe na ha ga-alakpu ngwa ngwa di ya gwara ebe 9 na ha ga-alakpu ngwa ngwa na onye ọbụla ya chọghị anybody na palọ na ka na-ele telivishọn ma ya ma obere nwa ya kpụ na onye ọbụla ga-alakpu ngwa ngwa straight to bedroom ọkwụ ya lakpu ya gbachie ebe ahụ lakpuru ya chọkwa hụ noise ya dị worried. Nwaanyị mba nnọọ nza di ya gwa na onye ọbụla banye inside gbachie room ya wo ifu na obere nwa na ya kpụrụ obere nwa kama ya na ya bụ ohie gbachie room ya na enwere obere pati ya chọrọ inwe. Nwaanyị mba nnọọ nza ya sị die nsogbu anọ na enwere ihe a ga-eshiri ya na friends ya si no na naanị ihe nidere ewu na ọ gbachie ebe ahụ trust ọ ya gbachie ụzọ ahụ from inside na the whole room swimsuit ha nwere toilet and bathroom na enweghị ọ na-apụta ime na enweghị ọ na-eshiri ha. It's just a kind of party, small party, and ha na-eme contributions. Ya so okay. Mmụọ ya si ya that na ọ ga-awụ
contribution ọwa na-eme ego dị too much ọchọ ka ya hụte ego shi eshebu ya wee ego ya ejiwa ya ọlakporo onwe nwanyị mba nnọ nza ọsị ya nụrụzie na bed ya na bedroom ya n'abalị sent ya nugu shie ya like ya ya jiri nnọọ nwayọ peghe ụzọ nọ ka ya enyo anya ọ gịnị na-eme nwanyị mba nnọ ọ wụrụ na ndị inu ntara tutere die ha niile yicha red nwee ngwụda bịa ntụwere ihe black kenishi bucha ihe yiri ihe a n'aka onye azụbuke ha agba round na the ballot die nga agba ha niile circle round eruru 15 ụta ka ha niile shiri yiri the same uniform red nwee ngwụda afọ asụ nwaanyị iri ime afọ ebido mewe wum ya na-achọ ọrụ ya ka ụjọ ya rịa ka ala mepe ya na-efili nakwa agbakọcha ihe na ụka ga awụhụ aga abịa na room ngalaba eburu ya were ga-eme sacrifice nwanyị mba nnọ nza ọsọ ụjọ ọnụ ntara ihe ọzọ ya nọ n'ụkwụ ya okpum ọbara gewa ya n'ụkwụ nwa anụ ntara ya ime ya apụọ ya sị mba ya ga-etili ka die hapụ iwere ahụrụ ihe ọ na-ebe ya nọ gbakwute n'ime ụlọ ngala na ọmama ndị ehụkwa ya anya ya gakwa ala ijena ya nọ n'ime ụlọ nga na-eruko onwe ya afọ na-ahị ya ote ka afọ higidere anụkwa nga were akwa jụọ onwe n'afọ nọ nga makpo na friji were mmiri chiri paracetamol nga wega n'ọnụ maka pens ote aka ya megide ihe aka ya erikọgidere nga ọbara shuga ya na ịga nga were akwa jigo onwe ya eweta aka 4 o'clock ụzọ agụ kpumkpum ha apụsha mbata di ya batara n'ọkụtụ hụzi ihe mere na hụ ọbara ebe niile by then ya adịla down di ya anọrọ nga na tie what happened tie na moto ebugala ya ụlọ ọgwụ treat chine nwanne si enwetacha wee lọta ruo mgbe di ya gawara ọrụ before na-elole ya tụtụọ pin ya tụtụọ ihe niile buo ngwongwo niile laa n'ụlọ nne na nna kọwara nne na nna ehi ahụ enwe ka ebelivri ha nsọ wash ya rịọ ha sị ngwa ọ bụrụ na ọ na-ebelivu ụnụ emekwele ka ọ mara that na ya kọrọ ha ihe rote n'ihi na ọnwụ ọnụrụ ya na anything ya hụrụ gbasara ndị enyi ya na ihe kwekwere mama ya anọ mma ya ajụ si ọ gịnị ka ọ ga-eji kochara ya ka ga ajụ oge nwoke enweghị any one of them trust enweghị one of them believe ya enweghị any one of them believe enweghị one of them trust ya ha so oke na ọnwa na ọsọ na-alagashi n'ime ụlọ aga aba ha ya sị nsogbu anọ na ha gbe ya bịa nara ihe na o terigbo ya na ha elewe elecha ya na ha ahụchana ya ka ya gawara onwe ọhịa hụrụ ya buru ụmụnne m na ọwote ya chiri hụkwaga mme na mpe kemgbe June oweta aka Septemba kele gara aga ihe ọzọ information ọzọ ya nọtagawo na enwere onye na di mere business ha business ahụ bịa nwere otu esi weta aka na aka group of people wetere di business mana the main person bịara direct to di ya na di mere that business deal on that business direct onye ọ gawo di ya kwụ ụgwọ ya wereze gakwuru ndị ọsọ ahịa ka ha their own shares ozugbo deliver that business akwụbata ụgwọ the same man that man ahụ di kwesịrị ịkwụ ụgwọ ahụ nugide slump ọ na-ekwu ụka ọ na-eghe ọnụ ya nụrụ kporo agụshọnụ mmiri ịjọ ya ajụjụ ya bara na-ele na agụshọnụ mmiri kporo ka okposhi ndị ka ọzọzi sogozi the man n'azụ bịa meet die jụọ esi na biko na enwere business na enwere ego this man kwesịrị ya gwa na ya na ha eme business ihe die gwara ha na ya na ha eme business na ya esetụlọlọ nye na emere business eruo ka ya nyekwuru ka ha gakwurukwe the man ekwughị ha okwu ya bara ka onye nọrọ nnọọ iweta nri ime ha ọnụ ya eti ọnụ rie nri inye mmiri ya eburu mmiri ṅụọ kọkwana anya kpem ọ na-akọ anya kpem once in 1 hour 2 hours na-ele into the space bara kpegbu na-ele enwe ihe mega ahụ ka emegị nothing ya just ya nụrụ ka onye a shot down naanị ihe dị ndagwụla anya ya kọgakpem ụmụnne m ha na-eti sọ gịnị ihe ka mana isi na ịma nke ọzọ you can't play with God onye ya na chi eso that man ụmụnne ya gbajie sọ gịnị ihe what gịnị ka a na-akọ gịnị ihe a na-akọ nwanne ha na ọ ga-eme ha ebulie nwanne ha bido bugharịwe ọ ya ka ndị anụ ntara ụlọ mara ndị ụsa ha na ego dị involved dị too much ha were police mee this man arrest mee police involved na the matter ha gwazi the man since he settled over this guy with evidence of transfer imere olee otu ilenu dị ji settle
ya gwa ha na the man si enye cash na enwe ndị ga-esettle ya na hem ya ma ha ihe mobile transfer edo anya na ihe bire na cash ka ebire this man na ekwu na ha wish na the man ga no ebe a kọrọ ọnụ ya na ya akwụọla ya ụgwọ ya na ndị eme business. Police ajụọ so na ọwụnụ na this man deal with direct ha simba the man so akwụọla ya ụgwọ cash and ọwụrụ na this man nọ ya now enwe ihe a ga-eme because this man rebacha tomorrow sa akwụọla ya cash ọ gara ka police o megidere onye aka ya dị ọcha ọwụnụ na emere business onye na emere business the down enwe ihe mere ya ama oteshi aga about it all his word against that na akwụọla ya ụgwọ cash enwe ihe a ga-eme ụmụnne m ụta ka ụmụnne ke nwoke ji bugharịwa buru ego ebe buruga napụta ya pụta from that trance shi n'ime ihe n'ime pụta kụja ahụ ya akụja shake ụmụnne ya etiwe ma ekpere ma gịnị ụta ka this man shi nwere onwe mmiri fon nwunye ya kọwara ihe megenu na otu oche megenu ya si nwunye onye kwụrụ ụgwọ ya onye kwụrụ ụgwọ onye somebody visit ya jụọ ese na onye nọ na onye na ya nọ ya si mba ya na ya na-abịa dị na anya hụrụ this man naanị handshake ya na ọgwụla na nga ya nụpụtụ na ya kwugecha ụka n'ime onwe na ya hụgacha ihe megenu ya nọgacha everything but ya ga-ekwuli okwu ụta ka eshiri the man eweze police meze police involved o fi na that man ụmụnne eburule gawa na ihe ya pịara na ọ ga-apụtali n'ime mgbe ọ hụzi the man ya kụja police ajụwa sakwesị na ịkwụọla this man ụgwọ cash ya sị the man sị nwebeghị gị nyere idire dị ikwu eziokwu ka ọwụ I were the matter gawa enwere evidence of physical cash ọ wee ma gị na ọwụ na against the law ibige mmadụ ịkarị such cash bige mmadụ physically enwere okwu apụtasịa ụmụnne m ya eme admit na ya kwụbeghị ụgwọ mgbe aka polisi ji were gawa and this matter diọkpara nne follow gị up nga ka ọnụ doo diọkpara nne ya anya na di ya na ọ dị diabolic nga ka ọnụ doo diọkpara nne ya anya na bolinga awụghị ebe obibi ụmụnne kpegazie si abịa na ya ala lo na ya gbazi n'ọsọ na ya ala lo ya lụwa ọ gịnị ka a na-akọ okwu onye ọbụla dịrị agwere ofit ya na-adanwe murumuru o doo ne ha anya ugbu a zika ha gegezie ntị n'olu ya kọrọ anya ha ekodele ihe okorozi ya koo ya na ha niile dị agwa na ya ime na ga 3 months and na ha dị agwa na o doro ha anya enwe mgbe di ya sị na ya gara polota ya ahụ awe ọ na palo ka ndị ahụ nọ ya nọrọ na bedroom afọ nwa ya n'afọ ha doche mgbe aka onye ọbụla jikwere ya sị na ngwa ụmụnne anyị na-enwe ụfọdụ ndị laws ndị dị otu a enwe ihe ụdị na nwaanyị sịrị is okay mana ngwa nwanne m ọnwa nwa nwaanyị bịara bịa kọwara ụmụ ihe yiri ihe mmụọ ndụ ụmụ ihe otu nzuzo ma ọ gịnị na gị tụruo ntị n'ala gee ihe ọ na-ekwu n'ihi na onye na mmadụ bi ọ marụrụ ya ọfụma ụmụnne m Chineke nwaanyị ezure according to nwanne anyị nwaanyị ọ sị na abịala ahụ bịa nara ihe last month and ya ahụkwala na onye ọzọ dị interested na ihe di ekwugezigwagazi ha wụ na ha mara na family ha ga-ekpochapụ na onye ọbụla na-ewere ire edewe n'ime ọnụ ya na any day ha pụtara ịkastigate aha ya or ibring ya down ya ga-wipe ha entirely na ọwụhụ by force nwanne ha nwaanyị ịlụ ya na ebe ọbụla bịa kọkọ shashi niile shia n'isi na ya ga-eset ya free ka ọ bụrụ ihe ọ ga-awụrụ mana ihe a na-aga eteke iwu nonsense akụkọ yiri akụkọ na-eso akụkọ from them ihe ni side talk ya nọrọ na mmadụ ga-agwụ mpa ya gwawesị nna na-enwe ihe dịka side talk na marriage ya na nwa ya nwaanyị bie na obiele ihe niile nwe ha na-ebi n'ọnwa ha nwaanyị okwuge n'ụjọ mana ebe na ọdaba ya bịa were ihe ka onye ọbụla gara onwe na agakwara na ga nara ihe nwaanyị mba nnọọ na ebi na chọọchị n'ihi na ya echeta that man ụjọ na-atụ ya ma enwere ihe ọ ga-esi ebe ahụ no send ya obi ọrụcha ụtọkwa ya mma akọpụtakwara n'eziokwu na ụmụnne m ọhịa ọsọ bịa koro ọnụ iwu nwoke nọ nga ewu nwaanyị nọ nga gee nwanne gị ntị mgbe ọ na-ebe ekwetala maka ejiri nwa naira n'ihu gị da mmiri ejiri afọ gị hapụ ikwu eziokwu gị hapụ ịjụ the necessary question because gịnị ịhụtara onye ahụ as ATM ị chọghị condemn ị chọghị isi ihe a dịkwa mma ị chọghị ile ihe ahụ a na-elele nyụọ igiri anya ka ị cheta na ikwu ukwu ugbu ene nwa ihe na onye ọ ga-enye ha ya ọrụkwa hụ mma ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ